Igbo bụ Igbo mma mma. Ya ji maka ya wee bịa taa bụ ịkọwara anyị what it means to go back to our roots. Ọ bụrụ na ị na-anụ ka ndị mmadụ na-asị going back to our roots. Some people believe no, anyị nwere ịnachi ebe azụ to ihe nna nna anyị ha megasị. Anyị nwa chọpụtapụ na ha abụrụ ihe ọma. You see some young people that wants to go back to idol worship, to fetish practice, to diabolism, to all sorts of chants. You see them talking about that they want to go back to their roots. That is not the only thing our forefathers did. There are so many other things that we need to go back to. We need to go back to telling the truth. In the days of our forefathers, people don't tell lies. Maka na ha believe na ana na-etigbu mmadụ. Onye si asị na-etigbu onye. Nwanne na nwanne adị akwafu ọbara. Ịma mfunata. In the days of our forefathers, ebe nwanne na nwanne na anụ anọgide ọgụ akwafukwa ọbara. Mana ihe na-eme n'etiti anyị taa. That is the root we need to go back to. We need to go back to telling ourselves the truth. We need to go back to brotherly love. Nwanne na nwanne adị azana. Onye ọbụla maara oke anyị. Mana ị ga-afụ ọgbọ anyị a. Nwanne na nwanne na-aza na-agwọcha ma ọgwụ dị na ya. And people are talking about going back to their roots. Let us tell ourselves the truth. From my research, most of these things that are in our root are our roots. You can challenge me. Go and make your research. Most of the idols in Igbo land, ebute, ajugomes, make other inquiries. Go ndị ọkachamara dere. Most of the idols, I don't want to mention any, so that it will not look as if I'm particular about a particular deity. Most of them are brought into Igbo land. They are not indigenous to our people. We can go back to our roots in righteousness. We can go back to our roots. Iso ihe ana na-asọ nsọ. Gịnị ka ana na-asọ nsọ? Ajọ ife. Mmadụ iwere ihe abụrụ nke ya. Mmadụ ikwu eziokwu obodo eru na. Mmadụ imegide onye aka ya dị ọcha. Maka na ịma na egi ya. Ịma na ana ahụ ị na-aza abụrụ ya kwuo. Mana because na ife ili na inwere ego. Na ịzọbịa na ị ga-azọta. Na enwe ndị kwado gị. Ịwaba na ana ogbenye. That is the root we need to talk about. Our forefathers biri ogologo ndụ. Maka na ha maalụ nsọ. Ọ nsọ a. Ihe anyị na-edele ikwu maka ya. Ọ ya ka anyị kwesịrị ị na-ekwu. Not going back to worship what we cannot explain. Igbo bụ ana m asị ka ọmaka meela anyị. Biko nụ, ana m ahịa ka ọ bụla anyị. Ka anyị cheta na ezi afa ego. Na onye kpọọ obi ya mkpọkọrọ, agbata obi ewere ya bụrụ. Ka emesịa.